The Fulani Heřdsmán is fully ready to take over Nigeria. And this video that I'm going to show you is the things they are doing in other way to stop food and to make all the whole country go hungry. And what is the reason why of them doing this thing they are doing? They are doing this thing because of this GMO. This GMO is this corn food that are prepared in library, and this food is not good to human health. Now, the people who are under this agenda are sponsoring this bandit herdsmen to go and be destroying farm. They are in Southeast as we are talking now. They are currently in Southeast. If the Southeast does not stand up to stop this thing, you won't even see your local food to eat again. I want you to watch this video that I'm going to show you. It's 2 videos. Watch the videos from beginning to end. Ndị be anyị ekelekwe m ụnụ. Unu lee anya, ọ na-afụ ife anyị na-ahụ n'ugbo n'ụtụtụ a. Unu lee anya, ọ na-afụ ka o si dị ka agụgụ ọka before. Ọka anụ a bụ ọka aka na-epupụta epupụta. Ọka anụ a bụ ọka 1 month and 1 week ka ọka anụ a bụ. Anyị bịasịrị ugbo ebe anụ nyaa tiesi akpụ were naba. Lee na ife anyị na-afụ n'ụtụtụ a ka ndị Fulani ndị na-achịgharị efi nsi wee kporo efi ha bịa kporo anyị n'ugbo n'abalị. Ewere sụzie ugbo ahụ ka asụrụ akwụ. Unu legharịa anya, unu na-afụ ihe anụwa bụ ugbo akọrọ n'ime 8+, which is about 16 chains. Ife ugbo anụwa bụ 16 chains ka ọ dị. Lee na ife ka ndị Fulani si wee bịa dị nsụọla anyị ugbo a ka akwụ. Sụọ ya ka asụrụ field. Lee size ọka dịbụ ya adị. Unu lee anya, unu afụ ndị nke ha tafọdụ atafọdụ. Unu lee anya, unu afụ ndị nke atafọdụ atafọdụ ka size ya ha. Ọka anụwa bụ ọka ị ga-eme ịrapụ ya in the next 2 weeks. In the next 2 weeks, na ọka anụwa ga-ama ajata, na ọka anụwa ga-eti ebe ogbe na-arụ. Mana lee na ife ndị Fulani ndị na-achịgharị efi, leenụ ka ha si were mee ya bụ ọka. Taa ya na-enweghị nke atafọdụ n'ime ya. Ha tara ọka na-enweghị nke atafọdụ. Leenụ ndị nke ha tafọdụ atafọdụ, leenụ ka size ya ara. Ike onye na-akọ ugbo n'ụka ha jidere kịta na-adị ntipịa ya. Lee ka ndị nke ha tafọdụ atafọdụ, lee ka size ha na-agbanyeghị na ndị enu abụsịkwa ndị obere ndị ya. Mana lezienụ ka ugbo ahụ dị na ka unu fụ ka ha si wee mee ya bụ ugbo. Na atara ya taa ya nke na-enweghị nke atafọdụ. Legodu nke a na-eleni anya ka ọ dị. Na-eleni anya. Emesịa asị efi ha na-achịgharị. Lee na ife ha na-eme, akụ ọ na-emebi na akụ ibe ya bikonu. Lesi ụkwụ ha n'ala. Lesi ụkwụ efi ahụ. Leenụ ka esi kpụrụ igwe efi gbiri mmadụ n'ugbo ya. Lee na ihe ha mere ya bụ ugbo. Leenụ ka esi sụọ ugbo anụ a, sụọ ya ka asụrụ field. Sụọ ya ka asụrụ field. Lee na ya ka ha siri sụ ugbo mmadụ, afụfụ mmadụ tara ata. Legodu na ya. Ọ bụkwa sọnsọ ebe a. N'azụ ụlọ okịta na-adị ebe a. Enwekwara nke ha tara ebe a. Ego nwaanyị mmadụ nata ndị Lapo were gbuo ugbo 380,000 naira n'ihe ọ natara ndị Lapo were gbuo ugbo. O gbusigo ugbo a mgbe ọ ga-eji eri uru ugbo a. Lee na ihe ndị Fulani mere ugbo mmadụ. Lee na ihe Fulani na-achị efi mere ugbo mmadụ. Ha tara ya fuo ya rima n'ukwu. Unu fụsịrị ya. Ha tasịrị ya dị fuo ya ma n'ukwu. Orianụ mmadụ ya tụọ onwe ya mbụ. O ruzie echi afọ ha kpụrụ mmọchụgharịba ha asị na o mekwe. Onye ka emebidiri ife ya obi adị ya mma. Ife nji emere unu vidiyo nụ atata bụ ka onye ọbụla mata. Lee na ya afụ mmadụ tara ata.
afụfụ mmadụ tara ata bụ ihe legodunu ugbo mmadụ o jiri nnukwu ego were ọrụ legodunu anya n'ugbo mmadụ ka Fulani siri bịa wakpo ya overnight dị nta anya na-atafọdụ ihe otu mkpụrụ legodunu anya bikonu ndị be anyị orianụ mmadụ ya tụkwa onwe ya mbụ legodunu anya ugbo mmadụ kwa unu ka esi sụ ya akwụ ọ dịka ọka anụnwa ọmịgo ogbe ma aghọọ ya aghọbụ ya aghọ ọmịbe ha ogbe izu o bupụtabere ajata ihe ọnọbụ emu nta ndị 1 week ka ọka anụnwa anọ leenụ ka esi taa ya na-atafọdụ ihe otu mkpụrụ ọka anụ ejegaghị n'ịsọ seed ọzọ maka na efi egwugu ya ọnụ taa ma okporo ya enwe ihe fọdụrụnụ ha tara ọka taa ya na-enweghị nke a tafọdụrụ ihe ugbo onu adịbụ 8 chain sand 1 acre plus n'ife dị ebe a ha tara ya taa ya na-enweghị nke a tafọdụrụ legodu na ọka afọ atara ata afọ mmadụ ụtara ata anwụ etie ya mmiri ama ya leenụ ka ha esi chiri efi dị nwega n'ime ya anyị apụta n'ụtụtụ a n'efu ka ugbo anyị dị na-egbesịkọ akpụ nke anyị etiefọdụ lee na ife anyị na-afụ n'ụtụtụ a ka ha si were tada bụ ọka gwazie m obi onye na-egbu ugbo m ga-enwe n'iti ebe ego n'ime ya ọzọ nwaanyị na aka na-akpụgharị efi hera ndị a tinyekwenụ ya ọnụ حروف الشعر جاءتنا وقد حملت تباشيرا فأنوار الهدى ضاءت بليل كان ديجورا تزينه تلاوات تزيد طريقنا نورا بتحقيق وإتقان نحبر فيه تحبيرا رب النشأ من صغر لنترك فيه تأثيرا كتاب الله ترياق يزيد القلب تبصيرا حروف الشعر جاءتنا وقد حملت تباشيرا فأنوار الهدى ضاءت بليل كان ديجورا تمسك بالذي أوحي من الرحمن مسطورا فكم في آيه عبر إذا ما رمت تفسيرا. My people, if you have this mental of Islamization, it's going to be the last thing they will do because it's going to be tough for them. Listen, GMO is real, and most of our people are even buying it on their own. They don't even know what it is. You understand? Because this GMO, when you plant it, you cannot use it to go back to farm. You always go and buy it from Brigade Group and others. And this GMO have a lot of things it does in the body. You see this video, when we do it, they bring it down. When we do it, they bring it down. But we'll keep on sanding it, that our people have this mentality of, oh, it's Islamization, will not agree. Now you have to resist these Fulani Heřdsmán in your farm. Close to your farm, resist them. When anyone going to farm, please let them have an escort to make sure say they are protected. Because if they get rid of our organic seed, if they get rid of our main seed that God bless us with, we are done and we are gone. You know what it means. So our people must say no to this particular thing. These people that is farming rice in Enugu, in Abakaliki, who is farming in a very big way, must be protected in Southeast. Do not mind your governors. Your governors are receiving funds from all these things, so they will not protect you. The people must stand up and protect yourself because of this thing. So now I want you to know that this is not all about Islamization, but it is all about this white people agenda. They buy you slowly, give you what you eat. When they want to off you, they off you like computer. And this is what they are planting, they are bringing. This genetic modified organism,
GMO. Please, my people, run away from it. I'm telling you people to run away from this thing. And this is why they are sponsoring these guys heavily, providing them all kind of ammunition and arm for them to make sure say that your farm. See how they get rid of this man farm? That is what they are. So tell me what they again doing this thing. Are they there to kill anybody? No, they are there just to get rid of that farm. So that man will go and look for another seed and buy. Maybe you will buy that gem and come and plant. So my people, share this video and follow this channel for more updates as it dey hot.